Fada Mbaka announced ka activities Easter week ga-eji wee gaa wee pụta okwu maka ịsụ ụkwụ akọsụ problem nka na-akọsụ problem wee ruo tata. Ịsụ ụkwụ Fada Mbaka mere ka anyị mara na ọ bụrụkwa asacha gị ụkwụ ije were ya mepee ministry bido mewe billboard ma enyeghị holy communion ibido jiri ya je mewe enlargement picture ka ewe na ministry gị ka ewe na ọfịs gị si na emego gị impartation of power iji mee ministry iwere ya je mewe ministry say for the past 30 years of his life o bido adoration ministry na ewere every Easter na ọ da asụ ụkwụ na o bidokwa efuwa nke a ọfụrụ na ọ bụrụ asasị agụkwụ ije were ya mepee ministry ekwute isi na a na-ejela ọsụ gị na-akwa jealousy ka a na-eme gị na ọ maka na-ekarịwago onye sara gị ụkwụ which na ịma na since this man started ministry millions of people asagoro ụkwụ ma nwoke ma nwaanyị ma nwata ma okenye a na-asa ha ụkwụ steady and ewunu bụ onye anyị nụ na o ji nke ya jebido ministry si no impartation of power no na generation a few years ago ka anyị bidoro n'ụwa ya and before ihe ịsụ ụkwụ apụta ewere ka onye a ji wee bịa wee kwuo na ministry ka ọ chọọ ka eje saa ya ụkwụ ka o ji ya bido mewe ihe anyị nọzi bụ na-eme gịnị na asari ụkwụ ihe anyị mezi na anyị fụa gịnị billboard ihe anyị mezi na ya afụa gịnị picture ihe anyị mezi na ya afụ ya na social media ọ na-asakwa ụkwụ ọzọ and Fada Mbaka na-echikwa warning na ọ bụrụ na ị na-abịa adoration ministry on Thursday ka a saa gị ụkwụ ka ị were ya je bido ministry na gị mee gịnị na gị gbata aka na gị gbafuo na gị arute dị na nso cha so ndị a na-asụ ụkwụ na Thursday na adoration ministry anyị achọrọ Fada Mbaka kwuru na ọ chọrọ ndị ga-eji eje bido ministry ma ị bụ nwoke o ma ị bụ nwaanyị o ọ bụrụ na ebumnobi gị bụ ka a bịa saa gị ụkwụ ka ị wee je jiri ya gbarụ cruise gbarụ trafik gbarụ members were ya grow we ministry gị ọ sị gị mee gịnị chefuo maka nke a ji ntị gị na mbọ nụrụ ebe o kwuru ya maka ụtụtụ anyị ga-ese Holy Ghost bata anyị ga-ewe mass of Last Supper nke a ga-anọ wee saa ụkwụ ọ bụkwa saa gị ụkwụ si na a transfera gị pawa ije were mmepe ministry nkwụzi esi na mbe emewere gị jealousy imebe rubbish esi mba gị nkịtị ọkwa na ọ bụ asa gị ụkwụ ije sere ya na foto were esi na imepe ministry abịakwa n'ebe a ejiri nsa ụkwụ eme mmadụ impartation of power onye kwuo ya ọ fake onye kwuo ya arenji ka m ghara ịzazi ihe m na-amara afa ya ihe mmadụ oriri nsọ mmadụ esere ya ejeme ya large asị na etinyere na-enwere mbọsị nsị gị ji emeweze ministry ọ bụrụ na onye ọbụla mmiri kọmunion mepechere ministry ma ndị nne m sara ụkwụ mepechere ministry 30 years m na-asa ụkwụ every holy Thursday asa makarino mepebere ministry asakwa ma jepi asa ma pele ndị asa akarị ndị aka ga-asa akarịkwa biko ọkwụ na-anụ gị ya o kwuru ọtụtụ ndị dị iche iche ọ sachara ụkwụ mana ha ejighị eje mepee ministry ọ sa karine ụkwụ drum ya o mepegho ministry taa saa pele bụ bassist ya one of bassist ya o mepegho ministry saa yoyo trumpet ya o mepegho ministry saa peshe vocalist ya one of the key vocalist ya o mepegho ministry saa John Mansava emepegho ministry saa Victor Best emepebe ministry saa Dankoko bụ best emepebe ministry saa Ozuome Ogbuatụ na ihe emepebe ministry sakwogbu na owe mbụ ngwe ekele ọmụ emepebe ministry ama akwam ihe imepe ministry n'ihe ụsọ okwu a ji wee karịa o Fada Mbaka na-echikwe warning ọ bụkwa na ị na-abịa adoration ka a saa gị ụkwụ ka i wee si na-enye gị impartation of power ọ sịkwa na onye ọbụla na-eme otu ahụ na ọkwa arenji no fake na adenye impartation of power through ịsụ ụkwụ. So the man that has been in ministry for decades knows the implication to impart power in somebody and prove that person to go and open a ministry. Ọsọ unu bịa na comment section bịa kpọwa m iyi kọwa buru ha mana ihe anyị ma bụ na anyị ga na-ekwu eziokwu ka nke a sara asa bee na ọsụsa foto a ga-esekwe foto mbọsị ahụ and biko ese gị foto bịa gbarụ foto gị and ejikwere ya jeje saa agụ umegene mgbe eje mepee ministry ka o mesikwa na daalụ